So Jesus. Anyway, that's by the way. And we him chorok email. When him chorok when I got walk I me. Giga like ya. Muma ga like ya. I ga like ya. Yeah. Yeah. Acharom kam. Within tiki. Hey! Nkasa bindi na fufu. Menanye bere. What's that? Hele hine trim. Di mwanu mabila ha. Ndị panye agla emejise ngoyo. Ụlọ nsọ go ha chere ga akabashia. I don't get it. What is wrong in what I said? Can you hear in Johnny Hemko? Biko. Biko. Amato blemombo ka hu kembo. Adablem nwoke so ka abo. Ka tio. Babylon agbashiri mie were ki ya deja na sakrisi. Igbashiri Babylon. Igbashiri na Babylon ke. Were ki ya deme na sacristy. Sacristy wonye chore loge ekwa. Sacristy want to get married to you. So ishim panya lota. Biari ku go Babylon agbashi. What do you take me for? You know what man no here? You can't no here. Nanya magwag. Iga gbahe Babylon. Iga gbahe Babylon na ma baga. You know him na gwag. Damn it! What the hell? Ije awudo kwa ebele o. Ije ki ya awudo ebele. On Jesus mama ajuru ha aju. Ebe ki ya no ngala ugbu a ama gafe first heaven. Ya wu kingdom of Prussia. Gafe second heaven. Ya wu ke Gracia. Third heaven, city of David. Onge hutoro ki Babylon and mwiga ka owoku. Onye ulaga mwiga ka ga onye gbera ma ola n'aka. Ije awudo ebele. Bia magi ka kpoge gini. Danya ka ngwago. Ahapukwa umu ihe akwa m ọkụkọ Igbo. Ishari nnem. Why wouldn't I share? Why as you didn't go in as a help? No, you didn't get him bomb. You didn't go in get egwu. You got third heaven, got second heaven. I saw get back any more come. Go and get the key and open this place campaign because so what now and Abrami's a help. Eh? Come get chance him no good to done. Whatever I want to buy, I'm a good on. I can be test here. Yana Zuba, I had tested okay. And that's not tested or that work. It doesn't work anymore. Go to Panyarai base. Oh, my I'm tested. Go to Hon, go Kasha Hon. I was. Go there, even some people. Before Aloha, Haga Momo. More one, more two, more three, before marriage. We don't do this. I don't do this shit. I can't do this shit, man. What the hell? Damn you! See, come back. Oh, Bruna, Negadianso, and Nagadianso Cheki. Then, Kakuze Digidianso, Kolwage. As for me, I am out of this mess. Damn you! Better for you. Woku go rie maka go rudia. Ihe ma okwe huru uza. Aga ma baiga. Guo mini, guo kora ihe ọma. Tupu I will jump into this marriage. Let me sound it as a warning to your hearing. Do as I say, otherwise, no marriage. Damn it! I will do as you say. That is it, man! Damn you! Move it.
Move it! Ah. Move it! Move. That. Eche mesi na ki elugwe na elu ala no hoge naka. So what are you here for? Call your sister because I'm busy. Oh, young Puroshi, asem sa he ola gbasatara roundabout uhu alam. Ya wo Babylon siki anodom n'aka. Ngwakwana go saga ma ga nwa, mara ma ha ga-enye m ki. Mbịa ruo kọwara ha chiga m ki. Mana adokwara ha m aka na ntị. Ha siki enyere m otu mgbape otu ahụ mlọghachi chetakwara ha ki. So mmechazie marriage wedding anyị mbịa chịkọrọ ki ghewezi onwe m oghe fufuroro. Now you're talking. Makana mụ onwe m ekpebigo m si ebe agba na nwaanyị ọbụla kwetere m ma alụọ ya gba nkwụ ya. Achọghị m ịma ego ole m spend na be nna. I have a lot of money to spend. But ebe ọwụ na ha nyere gị key tigi bịa gbaghere m mbaga. There's no problem. Shall we? Why silent you? That's it. Oh yeah, after you. Amadumuke will down. Follow me. Mege kwoku na maka Chineke gi mege kwoku na ngwere udi wanom nime ko gi hine ya I ka like him. Eche mesim ni wu virgin magi eche mesim ni wu virgin na sanctuary gum eche kwa gbahie ya wure padlock gbahie ya tiri agawa na eligwe nke atọ nje Michael odi ya mawu eche eche hata ekwensu n'ụwa o jikwa nọ na sanctuary ife atọ nọ n'ime holy communion a ga-ebu ụzọ gozi oriri gapụta bekee before abịa gbahie Babylon go. I'm still rolling fufuroro. Onye gbapekwara na Babylon m. Kokuwara akụwa. Obi wure biwa. Ọwụ ma agbara gbahịrịa. Ọwụ mpampa go ndụ mbụ nwụrụ anwụ. Ụmụazị ibe go gbakpụrụ anwụ gbakọ ote wure ha ma ote biwa ụzọ shiri ike. Ị na-ajụ m onye gbahịrị Babylon go. Eche m isi iwe onye isi ụmụ mmeri. Na ebe ego Gishi bido na ada agaghị ebe nje Michael ọsọgọ mba nna aja nsọ oge ewiwe ị ga-agakwu Jesus Christ ga-eligwe nke atọ nata ki amamsi wuru oge gị wuru ebe gị mụrụ ọgbakọ ụmụokorobịa na-ezi ike ararawa siga. You are nothing but a deceiver. You can only deceive man but you cannot deceive God. Iwu nke ọzọ.
iwe bịa gị Igbo ga-ama mma ị na-akpọkachiri m mgbe anyị mere n'ime ụlọ nke anọ ọnwụta jiri kpaa agwa ịkpara agbakọ nke onye welena gị ihe iwu pro nna m ka m gwa gị aka nnụla ọhịa iwu pro ọhịa na-eme ọnụ ụmụ nwaanyị otu aka ebe ọbụla unu gara unu na-ele ụmụ nwaanyị nnu unu na-ele ha nnu otototo abụ na-ele nnu mgbe ị na-akọrọ m esiwe gị na rihana gị lee rihana nnu nwa onye ka ị mụrụ ka gị mụrụ ya nwa ijikọla lere onwe gị na nwa gị ighe oge erogbu na gị lụ nwaanyị unu chọọ onye kpakọrọ akpakọ unu ga-alụ ma unu mebisitiri ndị ọzọ ọgụta nwa ọkọrọ ọnụ ka mgwere oge ahụ ka nwe oge ka m ga-ewere owunu chere m agwa gị gị chịlụ nwaanyị si ị ga-alụ veji gị bụrụ nwoke si ị ga-alụ nwaanyị wụ veji gị na nwa gị wụ nwoke ị ga-awụkwa veji ọhịa ọwụ onye mụga amụga na onye wụpụrụ agụta nọ ọnwa onye mụga amụga na onye na-amụga ha onye mụgakwa amụga ọhịa ọwụ eghe gị na nwa gị godo oghe ọ bụ ihe ha oghe just within these few days m batara here ịrene ngote nna ahụ se bigle m aka nyat na ọ start of age Maria ka m bụ alaga gbochiekwe amadụ m sọ Jezebel ka m na ya bi gị na nwa gị aha bụ di Jezebel nwa aha bụ ọhịa ịwụ ọwụnụ chekwa agwa gị amara ejiwe dị n'anya ihe ọwụ for betterment for war ịkịla ụgwọ kwụsịkịla ụgwọ ha ihe akwụkwọ nsọ kwuru ọwụnụ ị ga-alụrịrị m arịọ ga-agwa m bịa na-arịrịọ ị ga-alụ m anyị ga-akịrị ya n'aka maka m na ga-afụchi gị isi kamgbe maka onye nwụ sista na gị nwaanyị gbara akịrịkọ ejikwa m akịrịkọ m agwụdụkwa ngụ a akịrịkọ m bụ dọbụlụ akwa ishipanyalụ akwapanya gị ishilo ishi eshilo ahụ m onye widin ka m gwakwa gị ya gwakọrọ nwa ya ka ekwe ahụ m ọkụkọ Igbo ahụ m ọkụkọ ụlọ ka ike ekwe nke ndị ike ọhịa nwụ ibekwara gị ekeliri m elu keli na m keli ege m mmadụ onye nwụ atọpụbe m ya ka nwụcha pesin lezi asị mmechi ọnụ ka nwụcha pesin ndị ka nwụ onye isi ndị ụmụ mere asị m mkpụrụ ụka onye hụgụgbo awụ dịrị mi sista na gị